asịna ife onye metele n'ụwa ya ka eji edu ya maka onye mee njọ ọsọ ya ewere njọ na agwa ime mma ewere mma na agwa ya ọnụ ụwa na-ebuga asị na ọnụ kwụ njọ mesie kwụ mmanụ ụmụ ibe anyị ekene ụnụ ụmụ ibe nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ anyị si ka ọ dịrị ụnụ na mma taa anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru ọkwa ndị na-akụja akụja ndị na-agba Igbo n'ime abalị ụtụtụ awụrụ ndị chọọchị wụrụ ndị isi ihe a na-akpọ ha bụ ndị nke ọzọ ndị yawe yawe na nkọ yahoo ka a na-akpọ ha ka ọ yawe yawe so anyị ga-ekenegodo eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede kene ụmụ ibe bụ ndị ndozi ọdịnala kene ndị nsọ ala Igbo anyị si na ọ ga-adịrị na mma ụmụ ibe anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo gekwe ntị ọfụma enu ya ka ọrụ ibe ya ọ dịkwaghị izi ụnụ mechere a na-ekwu maka ndozi ọdịnala ọdụrụ na izi n'ọnụ nwanne ọkwa nnukwu ọrụ makwa ihe bụ culture kwa systematic infrastructure ka ọsọ nga na-akpọ ya instruction a systematic instruction gadịbagoro mgbe gboo gara aga ka na-achọkwa ilid ya to future ka ụmụntakịrị dịka anyị jọsụrụ catch ya the bull by the horn ụmụazị ndị nkịtị mana ha nwere ihe a na-akọ na ha fụrụ ihe a na-emeche ma ọ ihe ụmụachị makwa ihe a na-akpọ millions of years back and millions of years to come. All tax is a heavy one. Nwere ike ndị nkịtị amaghị. Life without end. You are dealing with information of life without end. This information must correspond to the past and the future. Ndị nkịtị amaghị. Ndị nkịtị amaghị. Culture was something, a bicycle. A bicycle. Onwekwa ụzọ ị na-afụ, nwere ike iche na ị na-afụ ụzọ nwanne rapụkwa ọkwa telivishọn ka ị na-watch. Ndị ghọtara ihe m na-agwa unu rụrụ telefon because I'm no reflection of light, si photosynthesis. Ọ ihe na-akpọ ụzọ ị na-afụ, onwe ụzọ ị na-afụ nwanne ka mechie ọnụ. Kpuchie anya gị na here are just sensory a na-akpọ sense organ. Ihe ahụ ị na-eme ọ dị ka otu a cells na-agbagharị n'ime afọ ọhịa akọnụ na-agagharị n'ụwa ajụọ gị chere nwanne mbọsị ikpuchi anya iteteghezi ịgbara m osiara mbọsị ikuchi anya iteteghị ya agwa m dab moto ahụ ị na-agwa m ị ga-agwa ya na cemetery maọbụ ị ga akụnụba ahụ ị na-achọ ị ga-afụ ya na cemetery odoga ya no there is only one thing, memory in your brain ka need. Life need memory in your brain, nothing more, nothing less. Eji wee sị na ajọ mmadụ bụ ajọ mmụọ maka nkụ onye kwuru n'ọkọchị mkpụ nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri ọkwa nkụ ka ị na-akpa ihe ahụ nkụ ka ị na-akpa ijere ịkpa nkụ mana ị gaghị ama na ijere ịkpa nkụ maka mbọsị achọghị afọ gịzi ị ga-anọ wee na-eti ngaramara mgbe ahụ ọ dịgo na-eti nwanne ịchọwazie bọdị ị ga-achọtanwu bọdị na this time generation. Kedu body ị ga-achọtanwu to work your way up? Enwere body nọ there.
mana ọkwa ihe idebere ka ị ga-ebu. O nwere bọdị nọ dị ya n'ala Igbo ị ga-achọta to use moto. Onwe moto ndị moto onye ebe a kụrụ njin, moto onye nọ n'ala Igbo kụrụ njin complete. Onweghị moto ị ga-aba, moto ọ bụla ị bara dị ya ọ gaghị eru Asaba. Moto ọ bụla ị bara dị ya agaghị eru Asaba nwanne. O ruo na referendị agba ekperechi ka a na-akpọ ya, agba ekperechi. Ịgba moto anyụ ọkụ, ịgba moto anyụ ọkụ. Mmadụ hụrụ moto na ịhụ na ọ na-aga aga, nụkwara na n'abalị na-alahụ ụlọ na ha anụ ka njiri moto na-asụ gbom gbom gbom. Ọ njiri moto bụ ihe ahụ, mmadụ moto ahụ anyụọ ọkụ nwanne n'aka na ya. Ihe agha na-asụ n'abalị nyụọ ọkụ nwanne n'aka na ya. Ana m agwa gị eziokwu, life and direct. Nwere ike iche na moto mmadụ kwa moto nwekwa ihe ọzọ, ọkwa vehikụl ka ọ nwanne. Life ga na-agwa gị eziokwu, but ndị mmadụ aghọtara ihe a na-akọ na ha pụtara gbado chọ ịmagoro. Ndị Igbo si ha chie echichi, ama ha na ihe a na-agwa ha ka akpọchapụ, ewepụ nọnsensị dị ha n'ahụ, ndị wepụ ngị chichapụ, cheke chichapụ unyu dị gị n'ahụ. Oche na-asị ya jee zawa nkarịa, nyere nkarịa zawa afa, na ndị na-aza ihe nwa amamihe ha na-aza mmaghị na a na-atụ inu nkiri nke ekete. Onye tara ahụ asị na ọ bụ ya ka a na-agwa. A sị ndị be anyị chi ya echichi, ha nyama nkarịarịa. Ịma na awara ihe nwata, enwere ihe karịrị nwata nye ọsị enyere enye onye, ọsị enyere enye. Mmadụ sị gị wepụ ihe dị gị n'ahụ, chichapụ ihe dị gị n'ahụ, ọnyara nkarịa, ọnyarazie mmụọ, nyara kwụsie mmụọ, nyanye onwe ya n'ahụ, si ọ nkarịarịa. A na-asị mmadụ chichapụ ihe dị ya n'ahụ, ọnyara ọzọ, ọnyara mmụọ. Ọgba na nkarịarịa ahụ a na-egosi ya unyu, ihe dị n'ime ahụ ya, unyu dị ya n'ahụ. Ọ ga-ewepụ ogbogbo okwute ha joo na nkarịarịa ahụ okwute dị gị n'ahụ dị ha. Ọ dị ho nkarịarịa ahụ, the color of that nkarịarịa ahụ ịnya okwute dị gị n'ahụ bụ ihe ahụ. The color symbol ahụ bụ okwute nọ gị n'ime ahụ. Those things ịmana Usain Bolt, i were 25 bag of cement nya Usain Bolt n'ahụ, ọ gaghị agbanwụzi ọsọ. Ndị mmadụ echira na nkarịarịa. Kedu ebe nkiri bụ nkarịarịa? Gịnị bụ nkarị nwanne ihe ahụ ịnya gịnị ka ọ bụ? Nwere ihe ihe ahụ nọnsensị. Mmadụ nọkọta n'onyere okpokpo okwute nye onwe n'onu. Iwu nkịta ị na-enye onye na n'ụkwụ, onyere n'aka, nyere n'isi, ajụọ ya ọsị achiri echichi. Nwanne ihe ahụ symbol ka a na-agba gị, okwute dị gị n'ime ahụ. All those things ji ọbara gị. Ị gaa na laboratory na biology, e nwere ihe a na-akpọ mucus. That mucus over na your blood cells, ebe your tube line, ebe blood si aga ije, starch nọchisie dị ọbara. Ọ naghị ekwe dị ọbara gaa ije. Ọ na-eburu gị high blood pressure. Ị naghị eku ume ọfụma, ihe ha agbanwe ọsọ. Nwanne asị above so below. Ya bụ natural biology ka m na-agwa gị. The same way your mind nọchisiere use everywhere. A wee sị gị chie ya echichi, chipụ ihe a nwanne m gị, because ọnwụ na ichie ya echie, ịfụzie na blood line ọ na-agbazi free will, ọbara na-agba ọsọ, ị na-eche echiche ọfụma. Ọnyara nkarịarịa ya chikọ ahụ ya niile si ya chiri echichi. Hey, ọmụ wee agụ na China, donkonyo na Japan, igwe dariri na Malaysia. Hey, odogwu na-epe mpe nwanne ka ije. Sọsọ ihe a bụ ihe na-agụ ha agụ. Onweghị ụdị ego ị ga-egwutenwu na wayo n'ụwa wee kara ordinary person na-arụ ọrụ aka na West jide ego. Ọsọ gị gwuo wayo for the whole life gị gaghị ejide ego. Ana m agwa gị eziokwu. Ọsọ gị ihe ọ sọrọ gị mee n'ụwa. That's why ndebe anyị na-agwa unu something, because nwanne, you are begetting a memory. Ị na-ebiget a memory. All those kụrụ aka anụnwa nwanne, ọ bụghị m nwa kere aka. Ndị Igbo ji wee kpọọ ya akara aka. That means enwere something dị n'aka ahụ. Ị na-anya ka isi eri nri, ịkpụta nri ọkpụkpụ, ị na-afụ na ị na-etinye n'ọnụ by force. Ihe ọ bụla ị tiri n'ọnụ by force, ori bụ force. Because ị na-anya eze ụmụ anụmanụ ji eri nri, ị ga-afụ na ọ dị ka vampire.
nwere so many things ị naghị afụ anya which that your body m gwara unu before no way diagram nke all witchcraft that your body witchcraft but ị maha no witchcraft ka that your body bụ because ị na-anya ị ga-afụ na everywhere nwere symbol o nwechara onweghị ebe na-ebu kọma onweghị ebe na-ebu line but ị naghị afụ ya ichi iri nri ọ mgbe ị ga-eri nri ka ị ga-ama ka isi ata nri aha nwanne ọfọs ka iji ata nri were krokodil were anụ ji ekwuru krokodil ka enye dị ị ga-agụ ga-esi adaivu dị anụ otu ọ na-esi anara gị ya n'ike ndị Igbo ji wee sị izu ori ịnara mmadụ ihe by force or izu ohi whatever you call it ịnara mmadụ ihe n'ike ihe n'ike ihe m ji ekwu ihe ahụ maka ndị na-ekwu maka nri ihe m ji ekwu ihe ahụ maka nri lọtago so mgbe ọ bụla ị ga-eri nri it must be by judgment ị dakwaghị eri nri aha mgbe na-anya agụ ka ị hụrụ agụ were agụ wee mụrụ agụ bụ agụrụ ndị Igbo kpọrọ ya agụụ ihe anyị ji wee kpọọ ya agụ aha bụ na ọ dị aggressive for food only ọ dị aggressive for food only so ndị Igbo nwere four principle aha bụ ihe unu na-akpọ ebe anụ unu si na ndị otu esi which we are not in a position to gbara unu everything now ịghọtago so ihe about judgment for food so nri ahụ unu na-eri all balance even iwere ya jee na ndị na-egbu anụ for something else mana ndụ ndị anago n'ihu because you must kill for it not more than that nwanne ihe ị gaghị eri egbune because for you to be alive you must put fuel maka ịdị ndụ that is why ihe ọbụla na-eme gị n'ụwa ọnwụ gị na-efe idie onye ndị Igbo na-achọ ịgwa gị because ọnwụ gị nyere for you to be alive ị ga-eri nri ya bi that means every of your pain you are the one opening the wound because to keep it alive ọnwụ gị nyere nri ọ bụ ihe nyere nri ga-adị ndụ ihe inye ha nri agaghị adị ndụ the simple as ihe ọbụla i nyere nri bụ ihe ga-adị ndụ nwanne ihe ị na-enyeghị nri agaghị adị ndụ every of your pain you feed it because ọnwụ na feed ihe ọ gaghị adị ndụ every of your problem ọnwụ ngụ nwa create ihe because ọnwụ na feed ihe inye ihe nri nwanne ọ gaghị adị ndụ nna m eziokwu ya simple law of nature nwanne ihe inye ha nri agaghị adị ndụ try ya agbanye na fuel na moto gị ma baya aka agbanyekwana fuel na moto gị baya aka ka ịma ma ọ ga-asa gị ịtọ ya okwu ọhụrụ ọkụ erine nri mara ma ị ga-adị ndụ this is law of so that every of your pain you feed it ọnwụ na ifeed ihe ị gaghị enwe the pain ọ ngụnwa mepere the wound imepe the wound bụ ọnya kpọchiekwa the old wound bazụ you have pains ọwụ ihe nri aha mean ọwụ nri aha ọwụ ihe ọ na-agwa gị dị nothing more nothing else so every of your pain ọwụ ngụ are the masterminder of it every of your pain you created because you feed nwanne nwere onye kpọrọ gị dị ebe aha ị na-eje bịa afụ gị ụfụ nwere onye kpara gị aka na wound ọkwagụwa kedu onye kpara gị aka na ya wound ọkwagụwa kpara aka na ọngụwa bụ onye mepere the wound o nwere onye ọzọ nobody ihe a na-agwa gị bụ every word knowledge na word ma because ha niile knows every government in the world ma ihe every corporation ma ya because this is the body that governs the mind of the people so ha ma na-enweghị mgbe nwanne onye nyụchiri nsị ụzọ ka ezu ijiji onye bụ nsị ka ijiji na-eso onye bụ nsị gịnị bụ ijiji n'onu Igbo gịnị ma eji akpọ ya ijiji n'onu Igbo onye bụ nsị ka ijiji na-eso nwanne enweghị mgbe onweghị ihe na-eme mmadụ n'ụwa na-abụghị ngụ ọgụ anyụ nsị nsị ijiji na-eso gị bikos onweghị mgbe ị ga-anọkọta sị na
nna nwanne is not possible. Ọ naghị eme. Erine nni 2 days ịgwa m ihe ifo. All those things with your pen na anya the other side mami ka ya nwere pens. Ihe ọ bụla ịkpọ your pens nwanne nefuo anya from there. Ka just mami ya free pens. Mgbe ọ bụla ịfụsị feed ye, that's it. If you stop feeding that pens, it goes away. It's as simple as that. That is what remains. Your principle of gender. Principle of gender. Because all nature create a new thing. Ma ịnụ nwaanyị o ma ịmụ nwa nwanne, you must join the two forces together. You must give food for produce a new. Ị ga-enyerịrị nni to produce new one. Ị ga-emekọtarịrị ya ọnụ. So mgbe ọ bụla ị were these two things join ya together, kpọta odu ndu kụwa ya, nwanne ịmago nsogbu. Kwụsị inye ya nni. Stop feeding those things that gives you pain. Stop feeding it. Stop feeding it. Nwanne ịchọ ka nsogbu gị kwụsị, mmadụ agaghị anọkọta na-eburu onwe ya nsogbu na-akwu okwu nonsense. Nwanne ndị isi ojii na-ekrietiri onwe ha problem. Now lele nna nna anyị ha nyere anyị ihe niile, nye anyị ọfọ, nye anyị ogu, nye anyị ihe niile, nye anyị ogu na ọfọ, nye anyị everything. Anyị anọ na with this ndị ụka foreigners for my 100 years. Anyị na-ebe akwa, but we still eat those things that makes us cry. The same thing ahụ mere anyị ka anyị ji ebe akwa, we still eat it. Give it food, anyị ka na-enye ya nni o, anyị ka na-enyekwa ya nni, orisie nni, anyị na-ebe akwa, but you keep it alive. But ọngụwa keep those things alive. Isi na ndị ụka divide Igbo land kwa ihe unu kwuru according to Chinua Achebe na ha dị, mana ị ka na-eje dị ụka na ka na-arụkwu mọ chọọchị. Isi na ndị Naijiria ka na-egbu gị na-ekwu maka Biafra, mana ị ka na-ekwu maka Biafra na isi na agụụ na agụ gị na enweghị nri n'ala Igbo, mana ị na-akọ akọ nri, igbeghị nri na-akọ. Isi na unu enweghị ọrụ, enwere job ikirietiri no. So ihe ọbụla na-eme gị, you are the mastermind. Unu nwere college of education, university na-akụzi commercial education na school, enwere job ikirietiri no, but you keep producing the same system of education. Ebe ha ga-arụ ọrụ na company onye, na company onye ka ndị a ga-arụ ọrụ biko. Mmadụ na gị nke ọ na-agụ art, ọ na-agụ science and technology, ọ na-agụ nke nwa ihe ọ bụla afro na west. Ha kọpịrị west nọ 500 years of uninterrupted diplomatic, scientific, archaeological, physics kind of science. 500 years uninterrupted. So these people can create new courses na-aga, ha create a new course, ị ga soro ha copy course ha create. Bata Nigeria create a department of faculty, agụba ọgụsị apụta gị nke ọ ga-arụ ka onye nwere datin. Ị na-asị m na Anambra steeti nwere 80% unemployment, youth unemployment. Ebonyi nwere 80% youth unemployment. Nwanne ịmakwa ihe bụ unemployment? Ịma ha na-aga enwego employment wee nwee ha na-akpọ unemployment. Ị nwere employment wee nwee unemployment. Ụna dị na akọdịsi oyibo, ịmara oyibo a na-emebisi mmadụ isi. Oyi nwee employment wee nwezie unemployment. Unemployment ị nwere employment na ụmụ Igbo mbịakwana.
ibe dịka m si na-ekwu onye nwe employment onwe na-ekwu unemployment na agwara m na anyị neediri that is to cool down. anyị neediri we need off the light. anyị neediri ịgbanyụ dị ọkụ nwanne anyị, that is anyị nọ na nsogbu because education is a continuity. Culture is that thing that guides you, bind you, lead you, move you towards the future. Also relay. So I need a concrete uninterrupted cultural education, uninterrupted, at least to move this generation forward. Nothing more, not entertainment. Entertainment is nonsense. Entertainment will all business, people's company. But ndị Africa aghọtaghị na entertainment dị iche from culture. Entertainment abụrụ culture. Ihe culture festival and ceremony, that they are not entertainment. Enwere ihe a na-akpọ ceremony, but nke anyị now anyị ewepụgo ceremony werezie entertainment mee culture. Entertainment will people's company, nwere production company, producers, ebe ha si akpata ego ewere turn Nollywood to Igbo culture, turn Igbo egwu ime comedy ito Igbo culture. Yeah, Igbo culture. Yeah, just entertainment. Anybody can do them. Or culture. So ndị mmadụ amara ihe bụ culture. I don't know. Amara m because of this problem of this nonsense. Ama m ebe a si bute. Mana nwa azụghị azụ. Ndị Igbo na-ekwu ya nwa azụghị azụ. Nwa azụghị azụ. Nwee ndị Igbo na-akpọ mmadụ inupụ isi. Inupụ isi wee ịchafụ isi. Ịchafụ isi ihe jafụta isi inupụ isi. Ịghọtago? Ọ wee gbanyụ ọkụ. Inupụ isi wee gbanyụ ọkụ. Of the light. Inupụ isi mmadụ inupụ isi. Asị na ọ na-eme isi ka onye na-enupụ isi. Onye nupụrụ isi. Ịta ọnụkwa ya opposite. Ọ bụrụ na ịgbanyụọ n'ọkụ, that is ịchafụ ifuchie n'isi gị. Inwezi ịchọzi any nonsense from outside to penetrate your brain. All those things will nsogbu gị. All those things because they are not constructed. Hard constructed. Ihe mmadụ nọkọta ọsị na ha nwere unemployment. Employment bụ ndị nwere factory ndị nwere factory ebe a na-arụ ọrụ aka. Kedu ọrụ unu nwere ọrụ aka? Enweghị ndị na-arụ ọrụ aka, enweghị ọrụ aka, enweghị ụlọ ọrụ. Idunye mmadụ akwụkwọ, ọ ga waste 4 years for nothing. O waste 4 years. Ibusi ọkada, busi onye oburu wee kwụọ ọrịa ụgwọ akwụkwọ. Ka ọ pụta na-eme gịnị? Ka ọ zara afa nna nwa m jee university kedu the curriculum? Ka onye dere the curriculum of that is education. Who wrote the curriculum? A na-aza afa. Ọ na-arụ na bank, ọ na-arụ na insurance company, ọ na-arụ ebe nwa, ọ na-arụ ebe nwa. And ihe abụrụ value. That thing have nothing to do with culture, nothing to do with cultural education. It's about profession. Ke banki one ka e nwere na Nigeria? Banki one ka e nwere na Nigeria? Only work n'ebe ahụ bank work. Ọ dị ka banki na Nigeria ọ ga-erichenwu ndị nọ na Nigeria. Onye ọbụla gụwa banking system, accountant, banki oyebu. Onye ọbụla na Nigeria gụwa accountant, bụ banki ha ga-arụ ọrụ ya. Ọnwụ na-enwe ihe ọzọ dị ebe ahụ agbagodi nwanne. Ọnwụ na-enwere another thing dị there as a company. A na-eme debate ma a ga-akwụ 30,000 naira minimum wage. Nna enwe ego that thing wụ na euro or dollar. Ihe a na-ekwu maka 20 euros for 1 month, 20 euro, 30 euro for 1 month. Ka na-akwụ mmadụ 20 euro 1 month. 20 euro na-akwụ na 1 hour. Ka a na-achị ịkwụ mmadụ for 1 month ọ ga-arụ ọrụ. Amaka akpọ ya 30,000, 40,000. Hey, ndị mmadụ echekwa na obuka 30,000 naira, 40,000, 50,000 naira. Enwe ndị na-akwụ 10,000 na Nigeria na-arụ ụra na-akwụ 10,000 naira. Na-arụ ụra na-akwụ 10,000 naira. Ihe akwụkwa ego anyị nwere ekwu n'ọwụ Nigerian money o. That means our value system na anyị nwere onwe anyị ga-decide value. Gwagodi m how many things anyị na-consume, ihe anyị na-eri n'ọnụ si na bụ Nigeria indigenous production. Ebe ọ bụ na this money
ka anyị wee nọ value Nigerian value now, ka anyị garazi compare with any foreign exchange Nigerian value. How many of the product anyị ga-eji ego aha gote ka e produce na Nigeria? So that means enwere ihe ego aha ga-egote nwere ha esi ogotere ego akwụkwọ nri mana ndị agha dị akọrọ ya akọ na dị ya akwụkwọ nri ahụ ka ya egote nothing more nothing less. Akwụkwọ nri ihe ha egote nwa anụ sef because anụ ndị ugwu na-ebute unu na-etinye aka ndị ugwu ebute nwere ihe ị ga-eji egote na efuru ihe. This is the okay abana flash unu DSTV with the big boys brother, big boys or big girls brothers na with the egwu music industry. That is to elevate your ego and desire and remove access to wealth from you. Iburu onye oshi na onye ahụ bụrụ onye wayo. Simple. Yeah, manipulation to make your land insecure. You need this strategy, yeah, metrics to make your land insecure. Yeah, mathematical and may create. If you want to create a good society, you can create them. If you want to create a bad society, you can also create them. Whether have foreign televisions, foreign desire, foreign everything, and you retrieve them from having access to money. Here's what. So if you say some people ha bụrụ nnukwu moto nwekwe ihe ọ na-arụ o jikwa ha ego fuel ọ sị gị nwanne ị ga-agbari m fuel o bukwe nnukwu moto nnukwu moto o jikwa ha ego fuel. Nna nwanne ka anyị jee ebe nwa ọ sị gbari ya fuel gbari gị fuel na moto ibu moto 4 million naira iji ha ego fuel ka ọ bụrụ nnọọ na ọ nyara moto nnukwu desire ọ ga ụmụasa nne ka ebe ị na-eje si ya na-eje ebe nwa ka drop mgbe nka drop o jikwa ha ego ọ bụrụ nnukwu moto ahụ mebie n'ụzọ kedu ihe ọ ga-eme? Desire, self desire. Ọkwa this television na create ọmaka no television. That's why ndị Igbo mgbe ndị ochie ihe eji mara ndị Igbo bụ isolated people. Isolated because isolation ahụhụ na because of na ndị mana oge ga-ebi outside. Only that isolation bụ na the ideology that governs your mind is not interested in all those external influences. Ha dị interested in ihe dị interested with internal influence external. Otebeghị aka ana Igbo mebiri believe na external. Ọ since ha bidoro butebe this is word butebere anyị nke ha na-akpọ ya all this western DSTV and all this western ke ha na-akpọ ya nonsense ụmụ channel ke ha na-akpọ this TV ụmụazị Disney World. Ụmụazị anyị enweghị control. Ụmụnne ha ụtụtụ ọmapụ nna ya ụtụtụ ọmapụ jebe ahịa onye nke a jere ịchụ ego onye nke a jere ịchụ ego nwata a na-akpagharị na street before na-eru 4 years ọṅụba anwụrụ 4 years ọṅụba na anwụrụ na from 4 years ọṅụkọrọ n'ime afọ na-aṅụ anwụrụ. Our news channel news, that channel's news nje all the whole source of your information nwanne gị godi ntị. That is your channels TV, that channels TV, that media in Nigeria. Kedu ndị Igbo media Igbo ma about Igbo culture that can educate people with Igbo culture in Igbo culture? Media, because media of education. So ndị ha na-eresi gị news because una ma na news will move exactly the same thing movie represent ka news represent. News we have the present simple all your present you got go ọ na-enye gị present na those ọ na-feed gị for new thinking ihe ị ga-eche ọ because ebe ahụ ka isi eche uche ị chọrọ ịma ma egburu mmadụ n'ugwu Hausa all through news. So ọ na news nkwuo ya na-abụghị eziokwu you believe it. You got simple ABCD. Ị ma ha ma eziokwu ma asị ị gazie na Facebook ma Google ha eju na-eche ihe ndị Channel TV ga-ekwu na-eche ihe ndị TN ga-ekwu na-eche ihe ndị France 24 ga-ekwu na-eche ihe ndị nke a ga-ekwu ka onye gwa gị na ihe ndị a na-ekwu eziokwu ọnụ ya mufi ka ọ bụ ịhụ ka mmadụ ga-ego onye nwaanyị buru ibu n'ebe ahụ ego nwaanyị akpansị so akpansị anaghị agụ news. Kedu ihe mere akpansị anaghị agụ news?
ọsọ ndị tara ahụ na-agụ news. That means ọkwa the same thing Hollywood. Mmadụ onye buru ibu ka ịfụ na Hollywood na art movie na-awụ movie nke ndị na-egwu egwu, movie nke na-atọ ọchị, ịfụ onye buru ibu ọbịa ọ rụzi ezigbo movie. Ọ dịghị ka Amerịka niile wụcha silin gas, ha niile bụ silin gas, Amerịka niile bụ silin gas. Ndị niile na-agụ news nnọọ wụcha nnọọ ma tetia pankeki ka abụcha afụ ọnụ, ọgwa news ka a na-agụzi nwanne. Ọzụkwa ka mmadụ gere ntị ihe na-eme n'ụwa. China nwere CCTV na-promote China culture. Russia nwere Press TV na-promote Russian culture. America nwere CNN na-promote American culture. German VOBI Deutsche Welle na-promote German culture. Channels TV Yoruba culture. Al Jazeera Arab culture. NTA Hausa culture. Ndị Igbo ngwụ nụ na ahụhụ ndị Igbo na-asị na m na-asị asị because ọwụ na iwe onye Igbo ị kara ịma ihe ị ga-eme nwanne Igbo gị onye Igbo because ọwụ na iwe onye Igbo, Igbo interest mathematics your interest because ọ dị ka company inwe company ọwụ na manage the company will collapse. So ị ga-enwere interest na the company, ị ga-enwere interest. Ị ga-asị na iwe onye Igbo that have an interest of you. Nweghị interest, ọwụ interest of people of Igbo, no, ọwụ interest of people, your own interest as a person nke nwa na onwe gị interest gị ịghọtago. Because Igbo code, all code something that covers you. And if you don't protect that your wall mgbidi gị aha nwanne ndị enemy ya abịakwa gbuo gị mega arụ ịghọtara. So ọwụ na ị nwere that interest na-ekwu na ị ga-enwe powerful media that will say something that will represent you outside. Simple. Because ndị mmadụ neediri ị na-ama ihe na-eme n'ala Igbo every day by day, but enweghị. So anyị enweghị ndị nwere ego nwere ike ịkọvanwu inwe satellite ọgụgụdị nke isi man a na-akpọ ụmụ mmanụ na-eme na-awụgharị na streeti si ya na-emekasị ụmụ ihe NGO anụnwa the young na-aga na streeti egoro ọka na-ata elumelu. So onweghị ike igotenwu otu a CNN si nwee BBC si nwee BBC Africa. So onweghị ike inwenwu Peter Obi or whatever, nweghị ike inwenwu Central Television ga na-enyekwa ya ego, people na-emekwa advert yo. At least ịghọtago, anyị agaghị eje na CNN ga na-asụ Igbo na BBC bụkwa British Television, British Broadcasting Service na-promote Igbo culture. When did that begin to happen? Ke interest ha as a British, ke their interest? Because nwanne ejighị akpata atụfuo abụọ ọgaranya, ejighị akpata atụfuo abụọ ọgaranya. Enweghị ka ndị a ga-esi wee nwanne these people nwere satellite na space na-akwụ $70,000 $100,000 per year. Ha agaghị abịanye gị ka ị were na-agbasara ndegobega ozi ọma n'onu Igbo na Yoruba na Hausa na ebe ekwene. So there must be secret agreement between these things. Ị na-amaghị. So onweghị onye Igbo nwere ike nwanne, onye Igbo nwere ike inwe standard media so that enwee ndị Igbo na-ekwu maka culture, no matter how wrong nonsense the culture dị. At least ọ bịa gị ọwụ na ha mee interview ọkọ nke dị mma ha televise ya, ọkọ nke adịghị mma nwanne ha ezo elokwubedi. At least na-promote anything ọbụla dị good gbasara Igbo, any news ọbụla mere na ala Igbo before ndị ọzọ eburie jee wash ya ka nonsense. Ha wee eburie tee pancake wee wepụta ya so that our people don't get wrong impression, because wrong impression na-eme society. Ndị Igbo 99% of ndị Igbo adịghị comfortable to go to Igbo land. Na bụ eziokwu. 99.9% of ndị Igbo adịghị comfortable na ala Igbo.
99.9% of ndị Igbo nọ outside Igbo land adịghị free to work n'ala Igbo openly. Ha adịghị free. Gịnị na-eme? Because unu enweghị media that shows ihe na-eme n'ala Igbo 24 hours. Enweghị media na-egosi. Ị gaa na CNN now 24 hours all across America. Ị gaa na Fox TV 24 hours ihe na-eme na America. Ị gaa na BBC 24 hours ihe na-eme na every part of British. Ị gaa na Dutch television 24 hours ihe na-eme na Dutchland. Kee television na-egosi ndị Igbo nọ na everywhere in the world ihe na-eme na Igbo, so that they will be comfortable to go into their land anytime they like. So ndị mmadụ ama ha condition things dị ha ama ha ma ha na ha ọ ga-apụtakwa. America ka Nigeria dị deadly and dangerous. British ka America deadly and dangerous, but because of no communication o set ya anyị back. Nna nna anyị ha nwere destiny na manual form. Information na pass mgbe nna nna ya TV na-adịghị karịrị information na pass start, because they use one network. Ndị be anyị na-use one network. That time ha na-use one network. Ha na-pass more information than anyị nwa nwere TV, nwere even mobile phone ma everything. All this television anyị na-enweghị na news broadcaster na anyị nwe onye nwa na-ebute this nitty-gritty ochi ama, because their mind is unstable, destructive and dangerous. Those virus, complete absolute virus. Ọ ihe ha na ifuru ha na-ebugharị akpagharị. All the mmadụ na fight freedom based on news given to you by external world ka ị na hang on wee na fight for something. Ị na fight freedom based on something ifo na Google onye dere. Ị gaka na ekwu ka ị jụọ ha ya fọrọ ọtụrụ gaka na Google. Maapụ ahụ ị na-ekwukwa ndị Portuguese na ndị France dere the map. Ọ nna nna gị dere no. That means kekwa nke ga-esi wee fight ya freedom based on something ị na-amaghị. Ajụọ ha nna ihe ahụ ka ihe ha pụtara ọkọrọgbada agbada. Nwanne ọ bụrụ na ihe ị na-eme adịghị mma, nọ ihe a ka a na-ekwu everyday. Doing the right thing on a wrong time. I've been searching for you all over, but you have been searching in the wrong places. You have been searching in the wrong places. Feed. So ị chere na ọ bụrụ na ihe ahụ ị na-eme nwere benefit, ndị bekee ga-ahapụ gị na-eme na from the how the majority powerful movement, the most powerful for us, anyị nwere onwe anyị believe the most powerful na west upon na western nation na survive today from Africa. Today everybody knows. Onye ọbụla nọ n'ụwa ama na nwa bekee na survive from Africa, and ị nọ n'ibe ha ị na-ekwu dat na agbaghị nkịtị. That means spaceless. Simple. Spaceless. Because onye ọbụla nọ n'ụwa, for example, ka nyekwa another example. Ị nọ n'ụwa now, Nigeria bụ the west nwe ya. All west created ya. Mmadụ atụ onye kwụrụ akwa asị ibe ebe nọ mụ na ya emeju ya afọ. Nigeria bụ the west created, and they na fight to destroy the west something from west inside the west, inside the same company of the owner. Na nwanne kekunu dị beriberi from the owners na the country of the owner of the company na-ekwu maka i destroy his own company. Na nwanne ngwa unu na anyị adịghị ọfụma, unu asị m n'ọbasị. Anyị anaghị eche uche, unu asị m n'ọbasị.
that is why ji gbọnụ nkịtị because ebe ha ji gbọnụ nkịtị ha gbara ụnụ nkịtị wụ na ezigbo ihe ọbụla ị chọrọ ime n'ụwa iti ha na to fight the country. That means the country have the judicial law to hunt you down. So all your complaints, they are truth, but by adding that the system must be broken, then that means all those your guilt, all those things hammering become irrelevant because of only one thing. That means to keep your slavery alive. Oh, food. To keep the slavery alive, you must give it food. The food na-enye that thing. Your situation dey bad because of that food. But ị nwere ike ị gaghị aghọtanwu because sometimes ọ dị difficult to think. For you to keep something alive, you must give it food. For Nigeria to keep on marginalizing you according to Tunus wee kwuo, there must be the purpose. O nwere something. You must be feeding your something. Nwanne ọ bụrụ na enye ihe nni, there is no way. You must give it food. Nwa bekee knows this thing. That's why they keep on promoting your movement so that Nigeria will keep dealing with you and your because unu kwụsị that thing, the phone and your slavery will go away. Unu kwụsị that thing, ifo because nwanne ihe natural law. This is natural principle. All that thing because one they must give you something to hold on. All that thing ga-eme enwe right because all balance, you must balance it. If you from here, then that you must give something in exchange. You must give some, you must pay sacrifice. You must pay for sacrifice. Ihe ọ bụla ime n'ụwa, you must pay your due. Simple. Kedu ihe mere ana Igbo adịghị mma? There must be purpose. Because how mana if you don't have access to your ancestors, because how one nwere knowledge ị ga-eji wee pụọ ndụ. Ọ bụrụ na enweghị that means enweghị knowledge ịpụ ndụ. That means if not go unstable. For you to be unstable, they must give you unstable information to keep you in subjugation. It's as simple as ABCD. Onweghị ka mmadụ ga-esi put you in subjugation without you doing something that ga-eme datin ka ọ na-abịa. Nwere ike gaghị ama you are doing it out of nowhere. Ịmaghị na ọ bụ ndị nwa bụ architecture. Ịmaghị ebe agwụ eziokwu. Ihe ahụ game isi game ị gaghị ama. Mana ị na-eme proudly, I want to save everybody, I want to save my people, they are suffering. O doro gị anya na every company ọbụla nwere rules and regulation of the company. Every company nwere rules and regulation. So mgbe ọbụla ị gara n'ụlọ ọrụ at ya nonsense, ọ gaghị achụ gị n'ọrụ. That is true. Just were the same psychic may apply the other side. This exactly. That is why you know na politics ọbụla. That is why you know everywhere. Because how use that the same method do this, then I will give you this. All the same method ka ha use. Enwere ndị rụgoro ọrụ for one company for 20 years. Enweghị any single position ha nwere the company. 20 years one company, no single position. It's as simple as that. So ọwụ ngụnwa na-efeed ihe ọbụla na-eme gị n'ụwa, ọwụ ngụnwa na-efeed ihe, nwere na-efeed. Onweghị. Ịgba moto, ịgba fuel gị moto ga-emove. Ọwụ ndị mmadụ na-eji aka ha work towards pains. Enwere onye na-awụ nwanne, enwere onye amụrụ mụọ afụfụ. Enweghị onye amụrụ n'ụwa mụọ afụfụ. Ịghọtago afụfụ wụ natural. If you walk towards afụfụ, ịtaba dị afụfụ. If you walk towards it, ịta anya. It's as simple as that. Ị gaa towards afụfụ nwanne ịta dị afụfụ, nweghị ọ dịburu onwe ya dị. Ọ nọrọ onwe ya na-eche gị. Ị bịaruo dị ya nwanne ọta gị. Simple. Ịbịa dị ọta gị, ụta ka esi eme nwere otu ọzọ. Mana ndị be anyị mmadụ na something, you are seeing something, ị na-ata ahụ. For a very long time, ị continue na-atakwa dị ahụ. Mana na-asị gị na ekwe ihe ahụfụ go or refuse or resist ye, after some years it still come back and tell you nwanne ihe na-ekwe bụ eziokwu.
sị na ihe nwatakịrị rigoro n'isi na-ere okenye afụ gị esins nwanne enweghị. Number one, United Nation also gị fight chakwa. United Nation will tell you no. They will tell you no because all ha nwe the company. Simple. Nwere ike isi because no ha nwe gịnị ka ị ga-eme? Gịnị ka ị ga-eme? Ngwa ọgụ ha nwe na-ere ngwa ọgụ. Onwe ha ejekere esighị ngwa ọgụ. Ijikwe na ego iji azụ ngwa ọgụ, ijikwe na kọntaktị iji azụ ngwa ọgụ. Ịghọtago? A sị na okoro erughị eru ọgbara ọgọdọ ekuburu oburu ọgọdọ. Nwata erughị eru jụọ ihe gburu nna ya, ihe gburu nna ya egbuo ya. Mana nwata ruo ogo ọjụ ihe gburu nna ya, ihe gburu nna ya ga-egbukwe ya. So ihe unu kwesịrị ịjụ ihe gburu nna gị ọ ihe ị ga-ajụ. Kedu ihe gburu nna gị? Ọ ihe ị ga na-ajụ, ọ bụghị nke ọzọ, ọ bụghị the opposite. Jụọ ihe gburu nna gị, ọ ihe ị kwesịrị ịjụ. Stop feeding those things that give you pain. Stop feeding it. Number one law. Number one law on this earth. Stop feeding those things that give you pains. Number one. Ọ bụghị ya freedom fight. All that freedom fight will stop that thing that giving you pains. Then you are free to talk and do whatever you like. You can't just feeding your so-called enemy. Your so-called enemy. You feed them fat. You feed them fat. Ka onye na complain the question, my question, second question. 1885 ha niile ahụ ị na complain nọdụrụ anyị ka echesi anyị ahụ ị na-ekwu okwu ya were portion ha ka onye na complain. The worst na ebe na-aka atọ amụ bụ na ha na-eme the protest comfortably na the land of the owner of the land. Ha agbaghị nkịtị ma ha nọ balance ka ha na-eme. Imesịa the next day he take a new policy. It's as simple as that. Ọkwa otu aka gara esa cyclone na cyclone ontiri ụwa agwụ. Ị ga-emegide ontiri deprive of everything. Imegide kiche na ọ nwere onye na-emegide ịma ha na onwe ka ị na-eme. Nwe onye na-emegide. Ụmụazị ya agbapụsị ya na ma ndị manara India gị na-achụ ha. Ka onye si bụrụ gị jee mee at the first place. Who sent you? O nwere ndị achụpụcha from their village chụpụ ha from their father's land. Who send you work? Onye sendịrị gị? Isi chọrọ free. Free onye? Free who? Enwere onye ifuru amaghịrị ụdọ. Ha na-egbu mmadụ, ha na-egbu mmadụ. Ịma ha ebe a na-ere egbe. Ọ microphone ka ha ji egbu mmadụ. Ọ microphone ka ha ji egbu. Ọkwa egbe ka ha na-agba mmadụ. Ị naghị anụ ihe. Ọkwa egbe ka ha na-agba mmadụ. Mgbe ha na-agba mmadụ egbe, ị nụrụ ka ha bụ microphone na-asị na ha na-abịa igba egbe. Ọkwa ha na-eme apụta na ebe ndị mmadụ ju agba egbe. Na jegoro na egbe na ị ga-agba ndị na ị ga na ugwu Awụsa gba ya na ka ihe na-ekwuchiri mmadụ ntị. Ka jụrụ egbe gaa dị egbe adị tin ọ mmadụ ga ewu gaa na Sambisa face ya ha dị egbe aha dị egbe. Ọ na ịmaghị ebe ha nọ na ebe ha na-achị nna ma n'ime ọhịa. Ịmaghị ebe ha nọ karị agba aha dị egbe na aka ihe na-akwuchiri na-ekwuru okwu. Ụzọ okwu ị na-ekwe nwere uru ọbara. Isi na aka ndị ụwa n'onu gị ke ndị ụwa ọgwụ the same people nwere company ka ha na-arụ ọnụ gị fọ. Ichere ha amaghị ihe na-eme. Ha ama ihe na-eme kwa ha bụ ndị create ihe na-eme bifo. Ọ nwanyere ihe na-esi na so onweghị anything dị strange, onweghị strange something nọ dị, nwere ihe dị strange. So onweghị onye na-achị sef, onwere onye dịrị gị ọrụ. Ọwụ ngụnwa anyị na-arụ ọrụ, onweghị onye dịrị anyị ọrụ. Ịghọtago? Nobody send us work. Onweghị onye dịrị anyị ọrụ. So mmadụ apụtara na-asị we are fighting for who? Onweghị onye na fight for. You are fighting for yourself. Our interest will na interest of Igbo, ndị Igbo as a people. Onye anyị na-ekwu maka ya. Ọ bụghị gị nwa, ọ mụnwa na onwe m personally because ahụ m onye Igbo kwere na Igbo. So ọ bụrụ na ị chọghị ike ọ gbasara gị, ọ gbasara m. So ka ihe na-esi ndị mmadụ na fight, onwe onye nwanne, onwe onye na fight. So enwe nwụrụ onwe gị, nwụrụ onwe gị. Because now onye polisi gara onye amị gara baa amị na Naịjirịa, a na-akwụ ya ụgwọ ọnwa. Ọ gaa na ọgụ egbuo ya ọsị ya nwụrụ for Naịjirịa. Nwanne nwụrụ for your salary.
ọnwụ na akwụghị salary ahụ ị ga-eje asị gị bịa for free ị ga-eje mba a na-akwụ gị ụgwọ ọnwa ị gazie ebe ahụ agbatuo gị narị isi nwụrụ for country nwanne ụmụazị ka a na-ahụ ya okwu ụmụazị ka a na-agba nwanne ị na-arụ ọrụ oyibo a na-akwụ gị ụgwọ ọnwa ị gaa ọgụ agbatuo gị narị nwanne ị nwụrụ for your life yes but o nwere patriotic n'ebe ahụ patriotic bụ ọrụ mbadiwe patriotism bụ ọrụ mbadiwe ọrụ akwụghị ụgwọ otu anụmanụ anyị na-arụ na agwụghị onye kwuru anyị anymore anaghị anaghị provoke anything ga-eme ka ndụ gị na danger enwere ihe anyị provokuru for any danger for your life so mụ ha ga-abịa nnọkọta nnọbịa provoke o le danger setere gị danger at the same time ntọnụkwa back si na nna protect your life but your life is in danger mụnwa the architect of danger of your life ọ mụnwa danger na because m gaghị apụta tie your life na danger tọnụkwa back si na abami protect gị protect how nwanne ndị isi ojii anaghị eche uche ndị isi ojii ọra ndị isi ojii na-eche uche condition ha nọta agaghị anọ ya ọsịsọ that way that endangering people's life also only that way you can do something ọsịsọ with the way there are 6 million ways to skin a cat why must it be endangering people's life onwe onye na-amaghị how dangerous the place dị who don't know ka onye na-amaghị how dangerous alaba anyị dị ka onye na-amaghị everybody knows then why ị na-emezikwa n'ebe ị ma na you know if you know well, then why do you need ama m ihe na-eme ndị isi ojii sef ị na-agwa mmadụ sọntịn na-akụ gị a na-agwa sị na ihe ọ bụla ị na-enye nri dịkwa ready anything you give food get ready for that thing because that thing na-enye nri na-efeed you keep it alive so ọnwụ na ofevọ gị don't keep it alive anything ọbụla that not serve your interest don't feed it don't keep it alive ọ ga-danger your life mmadụ fụrụ ihe na-edenja dangering you 3.5 still counting no political structure nothing no development nothing absolutely nothing man is not consistency ya stupidity consistency ihe awụ the best we can offer this is not the best we can offer overall the best we can offer the best we can offer is to mobilize a large scale of industry through agriculture science and technology road work to employ our youth that is the best we can do that is the best offer not to put in small young boys in danger in their life or some of these people only nwanna ha ji only child na-akọ nonsense na-akọrọgbaga only child because of poverty ihe na-esiri ha ike yes ihe na-esiri ike ihe ọ na-ediri job ọ bụrụ that onye ihe na-esiri ike need job work ihe ọ na-ediri mgbe nwa gịnị kedu guarantee mere onwe guarantee mere do you have any guarantee no then what are you talking about gịnị ka ị na-akọ ndị mere Naijiria adịghị mma ahụ politicians all Nigerians because all Nigerians na-play this game that favors the politicians all game you play na favor the politicians because everywhere in the world the corporations rules if you force because corporations need the interest of their corporate entity so all nke favor ha na-eje all na ịbụ onye nkịtị then they will go to politicians of favor ha ọkwa na ịma ihe they will share 50-50 you and politicians because ha na finance the political movement enwere ihe si n'enu every country were company ana m ekwu ihe every day man by every single country is a company unless if you don't understand this thing you will keep on making mistakes every single country is a company no matter where you reside because ndị bi na America enwere ndị China nwee ndị India nwee ndị Japan nwee ndị ihe niile but
and ndị Africa still go to America and live comfortable. Even onye Hausa bịa na America ya na onye Igbo abụrụ friend, oruzie na Igbo ọ bụrụ enemy. Nonsense. Oruo na England onwe friend ndị Yoruba, nwee friend ndị Hausa, nwee friend ndị Benin, nwee friend ndị Ijaw. Oruo na Nigeria ha na abụrụ enemy. Man, no make any sense. O make no sense na. Why o ga-eji wee wụrụ that side ụna awụrụ friend oruzie bụ ụna awụrụ enemy? Nwere isi. Man, no nwere isi. Ihe ọ na-egosi na anyị adịghị mature enough. N'anya ka ngwa gị nwere ihe ndị Igbo si. Nwere ihe ndị Igbo na-akpọ ụkwa. Ụkwa means amalgamation. Ndị Igbo ji wee sị gị ụkwa ruo oge ọ daa. Ụkwa aha dasịa ọ bịa nọ mkpụrụ ụbọchị 7 before ree. Kedu ihe mere ha ji wee kpọọ Nigeria combination of different entity amalgamation? Because ọ bụ ụkwa. Oge ọbụla, any day, anytime you create a mind, that moment ụkwa ga-ada. And ụkwa daa, ọ gasịa mkpụrụ ụbọchị 7, ụkwa aha ga-ere. Ihe rere ere bụ ihe rere ere. Mmadụ kpesịa ekpere ọsị ka ọ ree ka o siri ikwu. Ọ dasịa ọ ree. Nwanne ihe ọ sọkwara gị mee. As long as ị nwere mind. Life is separated between people with mind and people without mind. You got to go. Akọ, uche, ịbịache ya separate ya. Ya natural law. Anywhere, any condition you found yourself, you are just like a cell organism following their own time, their own kind. You gotta go. So this is the game ha na-play as conquest, all those things. So ofeke amara mgbe ekere ekeke ụkwa, akere ofeke kere okwu ya kenye, ọ maghị mgbe ekenyere okwu ya because ọ mata ya na-akọ. Ofeke wo onye ji datini, ndị ji those places till today bụ ndị ofeke. Ọkwa ndị isi ojii mere these countries that the way they are till today. Keep it. Even on ndị isi ojii mere this is slavery, o ji wee na-agakwa otu according to you ndị na-akpa ya slavery, ji wee dịkwa on. Because ị ga-eset bisi ibido match ya na-atị n'ịgba match na a ga-ekrieti, a ga-edebe kọpụ na bịa nwezie point ebe a ga-erichi na point na. So until agbagide the match of so 2 people, the match will continue. You got to, as long as na ndị mmadụ ka na-agba the match ga continue. All those fight onye nwa na-ekip African nation alive. Onye nwa, all those freedom fighting, ya nwa na-ekip those nonsense country alive. You got to go. Without that thing, just country enweghị ike. That is onye nọ dibe na-eriju afọ, onwere ihe o ji onye nke ọzọ eme. Ọ mgbe ebido na-adọgharị ihe ọ na-emezi ndị mmadụ a na-amụ ya aka ebe ha kwesịghị ịmụ ya aka. Ndị mmadụ na-esi ekizi for control over people because of what? Because of that nri aha ọnụ na-efeed, that nonsense a na-efeed. Ọ na-emezi it nọ na dịkwa life because we just keep it just alive. Old wound ka ị na-ekip alive because ndị a ga-asị na ọ bụrụ na emeghe otu a na they will come after us. Ndị a ga-asị ọwụ na emeghe otu a na they will come after us. Then mgba continue. Yes. E werekwe the same destiny wee na-achọ ọfa na-enye na-achọ diplomatic interest. A na-aga diplomatic interest. Enwere nke iji aga diplomatic negotiation iji gị na so onye ji uge unu eso. Enweghị ndị ma ndị Hausa ma ndị Igbo, enweghị ndị nwere anị a. Ndị goro anị anụnwa bụ ndị political and they still have the access. Ọya nwere ministers ndị na-afụ na Africa bụ minister ha because ndị anụnwa nwere mind, ha nwere what it takes to govern a land. Ha nwere structure, strategy because ndị ka na-use the same method of education till now. Ha nwebe new curriculum, ha nwebe new strategy, ha nwebe new plan of governance. Ị na-agba m nọ ha na govern the place. Mgbe ndị Britico na-ana, Britico left Nigeria
under eastern region, southern region and western region. ha nwere eastern region, ha nwere autonomous community. British left Nigeria with autonomous. You got to go. Ha mana that thing will happen. Ogo no happen, ha create because ha mana ha apụghị in autonomous na ị ga-egro wind. They know. That's why they play this game of fight, so that all the whole development ha mere mgbe ha nọ ya will be destroyed. Oh ya target because ha apụghị ị continue ebe a ha kwụsịrị ị garị. So ha destroy ya ha etizie influence between you and you, so that Hausa agaghị develop, Igbo agaghị develop, because as na two elephant fighting, the ground will bear it. You got to go. So all these things anyị na-eme n'Africa, so the only beneficiary ka enwere there, which is West, no more, nothing more, nothing less. The only beneficiary of ihe na-eme n'Africa with the Western nation. Simple. So o nwere ihe ọ bụla anyị na-eme n'ụwa anyị sị na anyị dị comfortable na West. Ọ iberibe ka anyị dara. Ndị Cameroon na-achị atọ na Cameroon, na from America, from Europe na-achị atọ. France must leave our land. Ị nọ na France o. Ị nọ na France na-asị France must leave Cameroon. Hi ụmụ ibe, mba ọ bụghị otu a. Mgbe nna anyị ha nọ ya, nna anyị ha ji ụbụrụ ka ha ji eche uche. Ụbụrụ ka nna anyị ha ji eche uche. Enweghị ebe nye ha. Nna anyị ha gbara the whole world, gbakasịa the whole world. Why ha ji gbaka ya akọ na uche? Were akọ na uche gbaka nna nwanne. Enwe nnesia ndị ugwu amụọ na-atọ. Ndị be anyị na-asị na ha ji ha na no amụọ na-atọ. All those things unu fụrụ nna anyị ha debere anyị nwanne. I wish every language nna gị debere gị bụ sophisticated, padded. Enweghị ụzọ esi agụ akwụkwọ na-adịghị na Igbo. Onweghị ụdị akwụkwọ na-agụ ịkpọrọ ya sayensị o, ịkpọrọ ya metaphysics o, ịkpọrọ ya chemistry o, ịkpọrọ ya biology o, all of them already programmed, even give you instances how to study them and how to get an answer. Simple. Sọsọ ndị Igbo na-asị na ịmagharị. Sọsọ ndị Igbo yi na-akpọ ịmagharị. Nwaanyị na ha ekuri ịma ya ama. Ịmagharị to measure garị, ịma ya ama. Ka ihe eji hapụzie ịtụ ya atụ bụrụzi ịma ya ama. Asị garị. Ka ihe eji amagharị ama. Mana o measurement ka ị na-emechakwara garị o use another language. These people prepare gị to the highest that nobody will ever tamper you. So ndị agha nọ under subjugation, under this fake illusion a na-akpọ Naija. Ọ ndị agha bụ ndị dịpọrịpọ mere ana Igbo adịghị mma. Yes, because ọ ihe onye chọrọ ka ọ fụrụ. Nwanne, ọ bụ ihe onye chọrọ ka ọ fụrụ. O nweghị nna nwanne ihe a na-akọ ọ naghị aba m ntị atọ. Because ka mmadụ ga-esi apụta ndị anụnwa na-ekwu ihe a n'inside their mind we can see their mind ha hatiri Igbo. Ọ ndị hatiri Igbo ka ana Igbo na-ata afụ. Onye ọbụla hatiri Igbo na ana Igbo nwanne, I will tell you, you don't see your ancestors. I see them through the behavior ndị mmadụ na-akpa. I see their anger through the ihe na-eme ndị be anyị. Onye ọbụla hatiri Igbo nọ na ana Igbo nwanne, ụdị ihe ga-eme ya na ana Igbo ọ ga-asị na wee ọzọ gaghị abịazi Igbo. These people they comfortable destroying the land that bettered them. Inside their heart ha sị na ha hatiri Igbo. Inside their heart ha anaghị ekwupụta ya ife, but n'ime obi ha we knows because anyị ma ndị ga-eje mba rifọ nri. Onye ọbụla ha etiri Igbo
sọsọ ya ga-asị because ọmara ihe bụ Igbo the start with ọmara ihe ọ bụ but the energy that rings inside you no matter what somebody tell you about Igbo ị ga-asị na mba ihe onye a na-ekwu mba no matter how mind gị cannot take it but if your mind take it man ebo he will fake if your mind take it man he will fake maka na arụsị anaghị eje mba awa afa arụsị anaghị eje mba awa afa ịkụwa mkpụrụ amụ gị ị gaghị afụ anything n'ime ya ịkụwa mkpụrụ isi gị ị gaghị afụ any echiche n'ime ya these things they are and they shall be and they will always be until you place themselves or yourself in the adequate position to correspond with their own intention. Nwanne iwu ka ozu nwụrụ anwụ iwu ka ozu nwụrụ anwụ hurricane amakwaghị onye nwụrụ ozu akwa ya na-atụ ijekwe na beach ebe beach mmiri nekwe ya anya o huru pụta ọ nachighị azụ huru pụta ị gaa n'ụtụtụ ofu ihe a ka ọ na-eme ị gaa n'ehihie ofu ihe a ka ọ na-eme ị gaa n'abalị ofu ihe a ka ọ na-eme ọ makwa ihe ị na-akọ ọ maghịkwa ihe ọkwa you must follow that wave o you must follow that wave iso the wave nwanne mmiri eburu gị rie iso the wave o buru gị rie ga and ọ bụrụ gị sị bụ onye ga-azụ shark ọkwa na oge eburu gị taa gị o buru gị onye gị shark ma onye gị well onye gị dangerous animal dị n'ime mmiri ifuru ya ifuru the sentinel na-eme n'ala mmiri buru gị mmiri agaghị eri gị ọ sị na mmiri erie na ya mana mmiri ririe mba azụ crocodile something else nọ na mmiri ririe ọwụhụzi mmiri ahụ ririe the sentinel ala na-eme gị onye ga-egbuzi gị n'ala ga-awụ onye ọzọ ala agaghị egbu gị n'ọwụ onye physical entity ga-egbuzi gị ifuru ya mana asị na mmiri erie na mmiri oririe mmiri oriri mmadụ mba so ala ga-eri gị so ndị ahụ ifuru na-egbu gị ha bụ ala ọwụ the same ka ọ dị na mmiri ka ọ dị n'ala so azụ crocodile ị na-afụ na mmiri ndị ugwu ndị ọcha ndị nka ndị China all the sentinel ahụ ifuru na mmiri ka ifuru n'elu ala nwere ike ifuru na nke ahụ ifuru na mmiri kpọzie ihe ọzọ nke a because ị na-afụ ha na awụ nebo gị iche na ha bụ nebo gị nwanne different forces bụ ihe na-emove that thing kpọrọ mmadụ they are natural forces moving as a human being every goddamn force n'ụwa is a deity ọ bụrụ na ekwu maka deity every human being will deity every of them that is why mmadụ ga-eji egbe jee oshi gbagbuo mmadụ that is why mmadụ ga-eme ihe ọbụla a na-eme eme n'ụwa mmadụ ga-eme ya mmadụ ga-eme ya why ị na-agba ndị be anyị something nna nwanne check these consequences before you take any action because you must have equal reaction you must have equal reaction ị gaghị na nwaanyị ị cannot to stand for any land if you don't know the force that guides that land ị gaghị ama ya bụrụ okwu maazị okwu arụsị taa ka okwu maazị ya bụrụ okwu arụsị because okwu arụsị bụ okwu ndị chọọchị arụsị bụ just alchemy transmutation ndị mmadụ na-aghọta ha dị ihe sef something deeper than okwu ndị nkịtị ha ịghọtago ọwụ na anything ọ bụla ị ga-eme to put the position of the land in your own favor you must start from the forces that guides that land in the first place ndị mbido aha because every land n'ụwa emere occupied every land on earth is occupied any land ọ bụla ịfụ n'ụwa emere occupied simple because mmadụ anaghị anụ nwanne ya there is no how a place will begin to develop by with nwanne na nwanne na-anụzi na nwunye n'ebe ka ọ na-eme all different people marry different people because nọkọta mmadụ na-apụ anyị a oruori ya ịta na o mere eturu otu a ndị bekee si were ụka na ihe a isi na iji ideology like ndị Igbo na-eyuzu ideology akọ nka ha bịa were ideology so ndị ụzọpụta ndị ma ihe were ndị agha tinye etizi ndị ama ihe ndị agha ma ihe agọvanarazi ndị ọzọ from that place all ndị Igbo create ọba of Benin
ma ọ dozu over Europe. Ndị Igbo create to govern the area. Ndị Igbo create those things, all of them. Ndị Igbo develop them, create them, put them in power, in position, so that ha ga-enwe future. They will have future. Simple. Anyị nwere onweghị ụdị na anaghị ama ụdị mmadụ na anaghị adị mma ikwu ebe anyị ghọtago. Onweghị ụdị ihe nzuzo onweghị ụdị ihe adịghị na Igbo ahụ ịfụrụ. Ndị Igbo siri ike, hapụkwa ndị nkịtị ya na-akpagharị na-akọgịrị na ndị Igbo, ancient ndị Igbo, ndị ahụ masterminders ọ ihe ahụ. Because o nwere ihe ị ga-eme ịmara na n'Igbo isi how I wish nna nwanna anyị kwesịrị inwe the best laboratory na be anyị. Ndị Igbo kwesịrị inwe the best laboratory on earth because of the information na nna anyị debere anyị. Nna anyị ha na-esi ofe. Isi ofe bụ isi ọgwụ. The only thing that left ka anyị reform our destiny into a higher level. Simple. But no. Ị ga-eji afa ya gịnị wee onugbu through their name ka ị ga-ama na ihe ahụ ha bụ ka a na-ekwu maka ya. Onugbu no today na west. Ọha through the name ịma na ihe ahụ ọgwụ. Ndị mmadụ chere ofe ka a na-eri nri. Nwaanyị ji kpọzie ya ofe. Kedu ihe ofe nwere ime? The same thing worship. Ndị mmadụ si worship, for me ọ bụrụ worship anyway. Ofe kedu ihe o nwere ime? Ife fly to fly. Ofe because ife kwat fly. Kedu ihe o nwere ime? With soup. Na bekee o soup. Kedu ihe Igbo ji wee kpọọ ya ofe? All those things are something we should be worried about. We were prepared. Emere anyị prepared. But unfortunately, we lose direction. Everything crumbles. Emere anyị nkwado, akwadoro anyị akwado for future. But it's unfortunately, we lose direction. Kedu ihe mere? Ọ na-anya anyị n'ezera. Ndị ndozi ọdịnala were the only people, whether you like or you like here, anyị nwa were the only man that we left after everything perish. After everything we perish, only ndozi ọdịnala will remain. Onye sị na asị ya tinye ego ya, ọ ga-asị na m kwuru ego. The only thing that we left is ndozi ọdịnala, nothing more, nothing else. Because anyị nwa stand firm with the truth and honesty. That na this divine principle nna nna anyị ha nyere anyị will not vanish. N'eziokwu n'ime mmụọ na ndụ. Only us, nwere ndị ọzọ. Only us, nweghị ndị ọzọ. Because ka anyị si wee prepare, anyị si wee kwadobe, adịghị m chọrọ enwere ndị kwadobere otu ahụ. Adịghị nchọ because enweghị Igbo movement. Ihe nwere bụ Igbo Union. Enweghị Igbo movement. The only Igbo movement enwere bụ ndozi ọdịnala, enwere ọzọ. Ihe enwere bụ don't confuse Igbo Union with Igbo movement. Ọ bụghị the same thing. Enwere ihe a na-akpọ Igbo Union. Ọ bụghị ya ka m na-ekwu. Ihe m kwuru bụ Igbo movement. The only Igbo movement bụ ndozi ọdịnala, enweghị ọzọ. Because o nwere ndị dị comfortable bụrụ ndị Igbo, dị ahụ ndị Igbo ha dị comfortable, ha na-eme omenala ma ọ bụ ọdịnala. Ọ bụ movement. Movement will restructure to change something, to elevate, to evolve something to a higher level. Enwere ndị ọzọ na-ekwu ya. Enwere onye ọzọ ụnụ nwanne because na-ekwu ya ọdịka. Enwere onye ọzọ na-ekwu how to evolve and reinstitute this powerful and mighty system. Nna nna ha debere anyị. Kedu onye ọ bụ? Ka onye na-ekwu ya. Kedu ndị na-egive information? Kedu onye gwagoro ụnụ na nri ụnụ na-akpọ nri ya principle of balance, give and take. No bụ nyanwa mere iji ata ahụfụ ọnwụ nri because anything you give food, you keep it alive. We tell you that. Anyị agaghị agwa ụnụ nke ọzọ
all the whole people nọ na that area, each and every of their name nwere meaning. But nke nri anụma ihe eji wee kwuo ya because of na ndị mmadụ ga-asị na nri ji wee wuru nke nwa, nri ji wee wuru nke nwa, nri nwanne mechie ọnụ. Ya na-ekwu about principle of balance. Reading. Gender. All these things with different principles. Anything ọ bụla ị chọrọ ime creation n'ụwa, for you to create anything, ọ ga-pass through this principle of gender. You must eat. Irie nwanne echi ịmụ nwa ị ga-eri ni. You got to go, you are marrying. So if you don't marry with anything, there is no how you can give birth to it. So every of your pains, you marry to it before the pains will manifest. There is no how pain can manifest without you giving marry to it. Or you know your mom, that is your pains in through that intertwine, through that marriage you get with that. Because you all this thing because you wanna get away. So all ihe nri pụtara, all ihe nri food bụ ihe ọ bụ in a simple manner, but nwezie cosmological meaning dịka anyị si wee principle of gender. Nna nwanne irigo na irigo nwa, simple as that. Ndị mmadụ atị jaji ọfọ, onye aji ọfọ because nwanne ọ na-eri na ịma ha na onye na-eri ha na nwanne njinji eji ịma gị nwere ọfọ oji nwanne ị na-eri and iri obere gị ụgwọ. It's simple as that. Nwanne iri eyi mụọ nwa ịma gị na iri eyi mụọ nwa, simple as that. So ọ ga-akara ụnụ mma na ụnụ chọbara amamihe nna ụnụ. There is only one way in, one way out. Amamihe nna gị, the only way bụ amamihe ha nna gị desara gị, nothing more, nothing less. Because all also relate ka na-agwa. Anything out of this thing nna gị debere gị, you cannot move an inch. All of you will perish. Without ndị a nna nna ha debere anyị, Amadioha, ọdịnala Igbo na omenala Igbo, these three principles, without it, nwanne, you are going nowhere. Nwere village. China nọ nso gwara gị, Amadioha, ọdịnala na omenala. Ihe ịtọ, without it enweghị ebe ị na-eje. Because without it, enweghị onye Igbo na ịpụgo. So agaghị agụ gị n'ọnụ ọgụ. Mana anyị nwa we represented na nna ya. Ihe anyị niile bụ places in our land where to stay and worship in our land. We need temples where we worship in our land. Na our land, this place is anyị ga-enwe kind of theology ebe a na-akụziri ndị Igbo omenala Igbo, instruction, systematic instruction of Igbo. You cannot know Igbo without teaching. Other possible. Only by grace. Only by grace. Other easy man. Other easy. Ọ bụrụ na ya enweghị systematic na enwere catechism mgbe a na-eje Catholic catechism book, ị ga-agasị anyị nata oriri, ịgasị anyị pass, ịdakwa ị gaghị anata oriri, ịda ị gaghị anata oriri, ịgasị anyị mee exam bịa pass ya wee gafee. To make you a Catholic, that means you have to go theology. To be a Catholic, ị ga catechism ọ compulsory. Ị ga ime ihe mbọsị ị ga-abịa ịnụ nwaanyị, agaghị akenye gị nwaanyị, agaghị agba gị akwụkwọ. Ị ga-agarịrị catechism theology. Na Pentecostal ị ga-aga Bible class, a na-aga Bible class. Na Siemens a na-aga Bible class. Otu Saint a na-aga Bible class. Na Islam a na-aga Islamic school, Islamic class. Na how come na Igbo ndị mmadụ eburuzie na-akwụgharị na-eti Igbo asị ha, Igbo asị ha? How na nwanne? How come? Onye ga-emekwa ebe o ruo ebe ahụ ọsị abchd Igbo class, Igbo class, Igbo school, Igbo school, Igbo children, Igbo iru ebe ahụ na-asị abchd
eche enwe ọgwụgwa ka ebele ga-eje ọgwụ ahịa nwanne ọgwụgwa ka ebele ga-eje ọgwụ ahịa so ya Igbo skuul nwa ọ bụ ABCD bụ Igbo skuul nwanne ị ga-ebidogodi na Amadioha ka ị ga-ebidogodi na ya bikos ị ga-ebidorịrị na kọwara nwatakịrị ebe o bidoro ịkọgidesiere gbalatazi agbalatara ya akọrọ na agbalata agbara ịnọkọta na na-akụzi ebe ebe ojeme gịnị e nwere eji a na-eme eruo akụziri nwatakịrị ABCD abịchịrị ọ bụrụ ọjọọ ọsọ nwatakịrị pere mpe na-akụziri abịchịrị gị egwu ọnwa wụ edukeshọn owu test by moonlight egwu ọnwa wụ part of education. People sit down in a classroom a na-ekwu maka egwu ọnwa owu system is a system. Egwu ọnwa wụ a system owu jos anyị chebuziri ọzọ because mgbe ahụ anyị pere na mpe na anyị chem ihe a na-apụta na awụwa na street na-alụ ụmụ nwaanyị aka n'ike chọrọ anyị nwa egwu ọnwa mba na-agba okoko mmiri ọhụụ ya bụ egwu ọnwa edebere gị nwanne ndị a jos buru nnọọ info otu awụọ anyị n'ihu anyị ahapụ ya na-akọ nonsens. Egwu ọnwa wụ complete set of education. Wisdom because na amara ihe ọnwa bụ wisdom, symbol of wisdom bụ ọnwa wisdom, song of wisdom ihe bụ egwu ọnwa, the song of wisdom. That is why ju efu n'ala enwere crescent moon n'enu ya nwee eke aha bụrụ Igbo tọrọ agwa eke and that wisdom ọ dị dị mụnwa tinyere ya nna gị tinyere ya dị ọnwa bụ symbol of wisdom ihe ọnwa represent wisdom. But mba gịnị ka ị na-akọdo ihe a anyị wụ ndị Igbo nwanne onye ọbụla ndị onye Igbo niile but ihe anyị na-agaghị eme ma anyị tasị ahụfụ a bịabịa rụzie datin n'ala Igbo imezi expect ka ebe nye oge for free kịtịkpa gwụkwọ ahụ n'anya kịta anụ anyị na-ata dị ahụfụ onweghị onye bịara nụ anyị taba dị ahụfụ tasịa dị ahụfụ mepezizie n'ala Igbo ebe ọgbakọ ndị nsọ ala Igbo na-ekezi rice na beans ịbịa ka ekere rice nsogbu adịghị bịa kere rice bịa kere the rice no problem. Ụdị ihe ndị Katọlik mere anyị ga-eme ka time ruo ị ga-aga the class ịda ya etu ebe you must before you wụrụ ofu onye n'ime anyị you must pass the class. Ị gasịa the class ị ga-agasị ya get exam, ị ga-agasịa ya get exam before ị wụrụ onye amaala. You must ị ga-aga exam because ọ kpọrọ ya amaala kwala anụmala ị ga-aga exam na you must go through exam. Ị pass ya even ị pass ị gakwa ọzọ. A na-eme ya na every culture na-eme nke anyị ọgadịzi iche before ị wụrụ onye Igbo you must pass through it. Mere ebe anyị anaghị mba no way ị ga-eme ya ka anyị na nsogbu adịghị ka anyị gbaa afọ a anyị ga-atagide dị afụfụ until everything wey ọsọkwa ya take 100 million years. This thing must stand in our land. It must stand in our land. Mgbe ahazi ndị nkịtị ha agaghị enwezi option because ha ga-afụ na there is only one way. There is only inweghezi ụzọ ọzọ ka m na-agwa gị. You can never produce a politician, onye Igbo politician. It's not possible. The only way you can produce onye Igbo politician bụ this Igbo because ị ga-ebugodo ụzọ mara onye Igbo before ikwubezie to protect the interest. Onye na-amaghị value of life cannot protect any interest of life because ọ maha the value at the first place. Ka ezi uru ọ bara na-protect the value of ihe ọ na-amaghị anya. How? There will be no good man if you don't know the value of life. Nothing will make you good. If you don't see any reason to be good, there is no way you can be good. Can you make good?
ndị ga-asị mind university. Na nwanne, if you don't have any reason to be good, there is no need to be good. Simple. Or if you understand life, then this understanding will channel your life, will change your life because of understanding alone. Only understand can change something, nothing more, nothing else. Ị gaghị agwa onye nkịtị si abịa bịa mebe ihe ọma, ọ jụọ gị ihe ọma ka ewuke ọ jụghị si ntị ọ na-eme ihe ọma ka reason ọ ga-eji eme ihe ọma. Nwanne mmadụ enwere reason to do something dị nwa ọ gaghị eme. Simple. So ị gaghị azị ndị mmadụ agọzi n'ọgwụ ezizi n'ochi agbazi na ama without reason. Nwere reason. So only mgbe ị gaa this is course of Igbo course, ị gachazie mgbe ị gara ege exam mesi those things passizie ebe a nke ị ga-amasị na enwere reason. Ebe a nke ị ga-ama na enwere reason to live, reason to protect Igbo land, reason to pass this information to our children, reason why we live, reason to be Igbo. But now these people enwere reason. Ọsụghị oyibo ọ gaghị enweta ọrụ, ọsụghị Igbo ọ ga-enweta ọrụ. So ka ezi ihe mere ọ ga-eji wee chọọ ka ihe mekwere ọ ga-eji agba onye Igbo nwere reason to be onye Igbo, nwere reason. So ụmụ ibe, that is it. Ọ bụla ka ọ ha m n'ọnụ ezie m ozi zie mmadụ ezie m ihe asị m bute ya ebute, asị m ya mba aha m ebute. Sọsọ ihe m agwa ya okwu ngwasị ya okwu ọ like ya o were ụgwọ nọ like ọ hapụ. Nwanne achọghị m ịma, achọghị m ịma. Ihe mma bụ na without this thing anyị na-eme, as I said, nwanne onwegikwe ị nweghị ike ịconvince m because I'm a living witness. Ị gaghị convince m because 67 ama m ihe mere ọgụ ahụ. I know very well because ndị nụrụ ọgụ ahụ bụ family to me. Ndị nụrụ ọgụ enwere m direct family, ọbụghị ndị bụ isi ọgụ ahụ enwere m direct family to them. So I know most of ihe mere ebe ahụ, not all of them, but I know most what happened. You got that? So until now nwere ihe na-akụ nwere isi because onwe onye n'ime unu ka Ojukwu mara ihe mere na-aga ahịa. Onwe onye n'ime unu ga-akakwanụ ya marakwa ihe gaga eme again. You got that? So ọhụ ya bụ Igbo ka a na-ekwu, ya na-ekwu okwu bụ Igbo. Ihe ahụ coincidence is a coincidence or something that planned. So ka eke ga-esi were coincidence as a future. Coincidence awụrụ future. Coincidence bụ mberede, ihe mee na mberede. So there is difference between ihe mee na mberede na ihe ịkpacha anya wee mee. So ị gaghị aha nke na mberede ka ihe na fight iwin then i nweghị base to stand on something you lose. So in your claim nwere ike na-agwa gị dis na ha aghọta justification. Your claim enweghị justification because i withdraw. Had it been na i win, ị gaghị ekwu ihe na-ekwu mana i withdraw na. So i nwere any justification. That's why ha ga-egbu gị and they will continue killing you. Ha ka na-egbu gị n'eji because i win gị. Simple. So ị ga-aga back bụrụ onye Igbo. Ị bụrụzie onye Igbo, then you use a new way to bring your own anger and your own voice out about the understandable, and judgment will take place. Ọkwa na ọkịta mba, you are doing the right thing but on a wrong time or with in a wrong way. Doing the right thing in a wrong way. Simple. And until you do it right, you can never get it right, man. It's as simple as that. So ọ ga-adịrị na mma anyị wụ ndị ndozi ọdịnala Igbo, onye nụ ya ka ọrụ ibe ya. Ihe anyị bịara ebe a bụ social work, charity organization to bring back ọdịnala anyị na omenala anyị nke mebiri emebi. Anyị bịara edozi. Amadioha is our foundation. We live by justice, and nothing but justice. Nwanne kwụba aka gị ọtọ. Ihe anyị na-arụ ọnụ 360 degree. Ihe anyị na-arụ ọnụ 369 360 degree. Anyị anaghị ezu ochi, anyị anaghị agba ama. Anyị anaghị ezu ochi, anyị anaghị agba ama. Ihe anyị mawo the way of our fathers,
the way of our fathers. Ọkwa ha ndị na-ezu ochi na-agba ama. The foundation ka m na-ekwu ị na-ezu ochi agba ama nke ha dịbara gị is your personal life. M na-ekwu the foundation of ihe anyị na-eso. So the foundation ka m na-ekwu okwu ya. Mmadụ gara isi n'ọnya maka a na-agba. So ụmụ ibe anyị ga-aga na ka anyị mee n'ihe ọzọ. A sị na ọ ga-adịrị na mma, dịrị na mma na eke, dịrị na mma na orie, dịrị na mma na afọ, dịrị na mma na nkwọ. Nke onye chọrọ ọ ga-achọta, mana nwanne achọkwana ihe a na-achọghị. Ihe niile akara aka. Unu ekwezina ka mmadụ were unu wee na-achụ aja. Unu ekwezina ka mmadụ were unu wee na-achụ. Nwanne ihe ị nidiri n'ụwa bụ akara aka. Nothing more, nothing else. Enwere ihe eji bịa ụwa, nwere ihe eji ama. Sọọsọ ihe ị nidiri idebe ebe a, only thing you have to keep here is legacy. Nothing more, nothing else. Ihe ị kesịrị idebe here bụ legacy. Nwanne ịchọta akara aka gị, you can build structures that you can keep as a legacy. But chọba akara aka gị, which I hope na ndozi ọdịnala nwere ike inye nwu gị 80% guarantee of akara aka gị. Not 100, but at least 80% of akara aka gị we can offer. Nothing more, nothing less. This is na asị. Go and find. Go the same thing ị gara mmiri nwanne n'ime mmiri. Ihe ahụ ifu n'ime mmiri you na dangerous animals. O taa ka ọ dịkwa n'enu anyị. Mmadụ so na one of dangerous animal ahụ ifuru. You can meet them. Ọwụ na ya protect onwe ya si ndị Igbo. Ke onwe anyị babụ waya. Nwanne we are going to meet strong forces and they will destroy us. You got to go. That is natural law. We are going to meet the strong forces and they will destroy us. Achọghị ma nwanne Igbo gị nwe ha ka ele gị achọghị m anything abụghị nwanne ikwe once ikweghị n'Igbo onye Yoruba kwere n'Igbo na this principle Amadioha anyị apa anyị enye afa ndị Igbo all one of us. But iwuru onye Igbo ikweghị na Amadioha and it dangerous. So nweghị uru ịbara it is dangerous because all this scatter mind onye ahụ ga-akpọta enemy. Onye ahụ ga-ere gị gbara Delilah nwunye Samson. Delilah nwunye Samson na onye gwara ndị iro ebe ike Samson dị na ụlọ amụ ha n'ilu ka atụrụ ha. Iwu na dreadlock Samson nwere dreadlock bind. Dreadlock mean bind. O je cut what the bind. Ọkwa Delilah cut bind ahụ. You got to go. So Delilah ga-akọkọ cut what the bind of the society. Ndị iro abata gbuo Samson, gbuo everybody. So dreadlock bụ binding. Rasta means bind. Iwu na bind isi bind together. Ojegba Delilah ebe ike dị. Delilah je kpọọ ndị iro abakọt wee. So all those people ndị na-egwe na Amadioha ha ga-agụta ndị iro. Ha kpọtara ndị iro ihe na-eme anyị n'ala Igbo ha nwa ndị asị Israel bịa na ndị asị Rom bịa ọha nwa because ọwụ na ọwụghị ya there is no how python dancing and dancing na Igbo dancing again. Igbo land of Sambisa king ka na dance ebe ahụ. Nwanne mmadụ enweghị power. Nna nwanne enwere word of wisdom ọ na-ahazi ebe exist na Igbo. Mgbe word of wisdom na-eme exist a ga-asị gị nwanne onye kpatara nkụ ahụ si ngwere bịara orere. So onwere onye na-amaghị na Nigeria dị capable of doing those things. Who don't know? So mgbe ị na-ekwu ihe ị na-ekwu ịma na o nwere equal reaction. Don't you know? What is surprise there? What is surprise? Nwanne enweghị surprise na ebe ahụ. There is no surprise there. Ihe onye chọrọ ka ọ fụrụ. Okay, ya na-agụ nonsense. Ịkọsa nonsense. Abịa ha bịazie react ba for your nonsense. Ịchọwa onye ga-eblame. Hey, isi now. Gịnị ka ị na-esi? Mgbe ị ga na-akọ nonsense ịmaghị. Kịta na gbuo politician cherekwe their own ha na-abịa very soon. They will respond to you. Ha ga-respond inwe ndị ahụ ka ndị na-achị ya na-ege ebe ị nọ. Ha nwere right to governors nwere right to the land na ala Igbo. All governors nwere right to land. Land decree o governor nwekwa ya marakwa amara. Next time with your village a ga-amap ya out for the church.
arụ ha chọọchị ebe ahụ no more land for you. Your father's land ya bụ chọọchị arụ chọọchị nnukwute chọọchị buru ibu. Okorocha ga-abịa na kpụọ Mandela na your father's land. Life and direct omee gị n'anya. Cherekwe, don't worry, ọ ga-eme ụnụ n'anya. Ndị a ka onye na-amaghị onye karịrị ya bụ onye iberibe. Ma m onye disipụrụ ụnụ this kind nonsense. Onye na-amaghị onye karịrị ya bụ onye iberibe. Gọvanọ because ị na-eje ụka ma mụ Baịbụl ị gụrụ agụ egbara gị nakọ nwanne mụkwa ihe nakọ ịmụkwa ihe nakọ no Amadioha no Igbo land because Amadioha is the principle, divine principle. Because nwanne before you bidogodo ije ihe you must have where you get your intention. We want a divine line, divine people, one mind, one people, one destiny. Then Amadioha was created. Enweghị mgbe mmụọ creator of life pụtara sị gị n'afọ ya bụ Okeke ma Okafọ. No, you must create these things. You must create your destiny and intention. Our father created destiny, then give us a name as this invisible and visible entity, unmanifested and manifested at the same time entity. Then we should follow it and use it as a binding principle, and we must follow it. No Amadioha, no Igbo land, because that is the first. You must become one before you can have one destiny. It's of the mind, not body. Use the mind. When they use your mind, it's mind. So if you can use your mind, then you can dominate. Don't use your mind and be a fool. Follow the body. The body is a trap. So as long as you reason from anus, you will be a victim of those people who reason with brain. I don't know.